Ọnwụnwa ịmụrụ n'afọ ṅụ ọnwụnwa ịmụrụ n'afọ ṅụ ikekwe ị nwere ụmụaka mana enwe nwa nọ n'okpuru ṅụ nwa nọ under you nwa nọ n'okpuru ṅụ a na-ele anya na ọ gị ga-azụ nwa ahụ nwa nọ n'okpuru ṅụ ijiri ya sị gị were mere nwa ọ gị mụrụ ọwụ gị mụrụ. Achọrọ m ka ịghọta na nwa ewu ga-anwụ ọ ga-eru n'ikenga. Mgbe ụfọdụ ụdịrị ụmụaka dị otu a na-epịakwega n'ime ikporo ụmụ gị ọ gị n'ụwa nwe ọdị ụda gị hụ nwa na-awụ gị mụrụ n'afọ ọwụ gị buru n'afọ mana ọ nọ nta you ka o were ṅụ mere nne ka o were ṅụ mere nna gị kwetazie na enweghị otu ọbara gị na ya bụ ọshi relate enweghị otu isi mara nwa ahụ yi hụta ya na ọ wụ obere nwa gị bite kpawa ya agwa ọjọọ gị chefuo echi ụmụ nke gị maghị ha ga-awụ ị maghị ebe mmiri ọma ga-esi asọpụtere gị n'ụlọ ma ị maghị onye ga-agbanyere ya aka sị na mma guzoro papa guzoro ị maghị onye ga-asị dọkịta gịnị na-eme mama m dọkịta gịnị na-eme ma papa m ị maghị onye ga-ebute gị n'ure ị maghị onye ga-ebute gị nakweta gị mgbe ị na-ediri mmadụ mana ime ọnwa gị mụrụ ụmụ mụchichi ebe niile mana otu ka aha awụghị nwa mana ọ nọ nda ihu nri ọ na-eri n'afọ ọfụ gị hụ ihe ọjọọ bịara ime gị imeshọ gị were emere nwa mgbe tụtụrụ ya nwa ahụ na-emejụsa ya oyi elo lerukwu anya ka ị mara ma ọyọ fichọ ka ị na-eme n'ihi na nwa ewu ga-anwụ ọ ga-eru n'ikenga. Mgbe ụfọdụ ụmụaka dị otu a ọ hawawo dị star ọ hawawo ihe na-abata hawawo ngọzi mgbe anyị na-ele anya na ịmụ ọchịchị ebe niile mana ọ that particular child ka ejiri gọzie gị ga-esi mba na ị mụrụ nwa gị bido gbawa oke gị na-ahụta nwa ahụ na-eme ya na-efeel out of place ejighị ya ekporo nwa ifu ndụ na nwa ahụ jiri mere nne were mere nna enweghị ijiri ekporo gị na-akpa ya agwa ọjọọ n'ime ọnwụnwa ịma na ị na-akpa nwa agwa ọjọọ gị chefuo na ọ ga-eto otolite ihe ndị a niile agaghị akọrọ ya akọrọ ọgwụ ihe mere ya a na-akpọ ya experience. Mgbe ụmụ nwa ahụ zi ijuru ụlọ ịmụchichiri ebe niile isi chinga agbawa aka chinga agbawa aka chinga agbawa aka chinga nyekwara nwa o nyere nwa ụmụ nwa ahụ ebe etolite shia ihe onye ga-awụ ka ọ ga-awụ ihe Chineke so onye ga-awụ ihe ọ ga-awụ gị nwa amụghị amụghị ma ihe ụmụ ga-awụ ka ehi igbo nga ha na-eme ihe ọ ga-awụ mana marakwa mara otu marakwa mara ya edoo anya ọfụma ọfụma na nwa ewu ga-anwụ ọ ga-eru n'ikenga. Mgbe ị na-ama ihe nwa ahụ ga-awụ dịkwa sure na ọwụhụ your future ka ị na-eme nwa wụ investment onye mechaa ya eme gịnị ya eri ya. Ụmụnne m chebiri in the next video ụsụtụrụ ọngọ ha nọ n'ọnụ dodiri ụnụ.